Nwaanyị dị mana nwere nwaanyị ka ibe ya. Enenebe eje ọrụ. Ofe anya ji nso ụgwọ. Nwa ọma eji eje mba. Ọ dị be eze nwa m ede m ụkọ. Anya foro. Onugbaje boys na abịrịba. Nwa m ekene m ga-ekene m ga-ekene m ga-ekene m go. Ọ ya dị, eh? NigerFlavor.com. You're my melody, my sweet baby, the one where they make my heart go jim jim and shake body. See, I promise you, you go chop money. The love where you give me so, and I don't really. The queen will own my heart, the crown upon my head, the essence of my life. Oh, give no be more. The queen will own my heart, the crown upon my head, the essence of my life. Oh, give no be more. Obi mo, obi mo, nwunye mo, nwunye mo. Unafugo, achalugo wa mamo. Obi mo, obi mo, nwunye mo, nwunye mo. Unafugo, Chukwu agọzigo mo. See as you smooth like silk, your voice like milk. Heaven lost an angel when you came to me. You're so amazing, baby. I have to say it twice. This love you give me so, and I don't really. The queen will own my heart, the crown upon my head, the essence of my life. Oh, you know me more. The queen will own my heart. The crown upon my head, the essence of my life. Oh, you know me more. Obi mo, obi mo, nwunye mo, nwunye mo. Unafugo, achalugo wa mamo. Obi mo, obi mo, nwunye mo, nwunye mo. Unafugo, Chukwu agọzigo mo. Ogene, achalugo nwanyị ọma m, ada na-eri ukwu anụ, asa nwa m, ọmalịcha nwa m, nwa ọma yiri igolo, ugegbe m, nwanyị ọma amụrụ amụ, ugo nwanyị m, ugo eze, obi dị ya, ọmụma asa ahụ. Ọlaedo m, ụdara mmicha m, mmiri mma m, ọgwụ ọbara m, mmanụ aṅụ nke m, Obi mo, obi mo, nchankọta m ji achọ mma, nwunye mo, nwunye mo. ose Nsụka, Unafugo, achalugo wa akpọgasị, mamo. oriakụ m, Obi mo, obi ife mo, dị iche, nwunye mo, anya nwunye mo. nji afụ ụzọ, Unafugo, Chukwu agọzigo mo. ogene. Obi mo, obi mo, nwunye mo, nwunye mo. Unafugo, achalugo wa mamo. Obi mo, obi mo, nwunye mo, nwunye mo. Unafugo, Chukwu agọzigo mo. Ndogo kuna vile ndogo kuna vile By virtue of I'm here for the family. Onyekere family. By virtue of things, I'm the oldest. I'm candidate of our senior brothers and so on. So that's not for my talk. So I'm there for the family. Mam Kunisuko, Mam the place to start with. to hand him the kola. Dede Ogo. Ogo. Like my name. Thank you, sir. Honorable, I've seen you as a reverend gentleman. N'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Chukwu Chike niile anyị ekele gị na amalite inyere anyị isi inyi na Oji River, Enugu steeti wee rute n'Abịa wee bịa na be ndị ọka anyị be ndị be onye kwere n'udo wezugara anyị ihe ize ndụ mgbe anyị na-abịa n'ụzọ inyere anyị amalite imekwe ka ha si ike nọrọ n'arụ ike ịnabata anyị a sị gị nara ekele n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị dịka anyị bịara n'ebe a anyị wee ihe niile nke anyị ga-eme wee tie n'iru gị karịsịa ọjị nke e chere anyị n'iru nke na-egosi nnabata na ha nabatara anyị onye nwe anyị na dịka ha nabatara anyị n'udo na amara na ike na mmepe ụzọ ga-esoro ha n'aha Jizọs Kraịst. According to my brother, asị na ihe fọdụrụ ime tata wụ ewu na aka ewu ọrụ ewu anyị ji enye ya ewogoro nke ụmụ nwanyị women nwedata aka ewu ọ dị m dịka enyegwo ha already before mụ ọdọrọ ekwu so na ewu a na aka ewu ụfọdụrụ anyị wetara ya enyegwo ha ọhụrụ akene m unu daalụ. Ịma otu unu bịara na obi anyị ụtọ. Ihe ọbụla anyị na-aga ime Emechago ya. Emechago ya. Ụbọchị emechago ya. So ha anyị na-eche na ka unu rigoro nri. Unu rizie nri. Akpọsị unu na ndị amaala. Unu ha eme ha unu eme introduce to them. Then o nwere little thing the owner of the house na-eme emezi. Nweghị ihe ọzọ. So, in addition to this, all protocols are observed. So the marriage has taken place. So we have to introduce you to the people of the Ndama, who are the sons of, who are the grandfathers of the daughter of the girl you going to marry. So you have to introduce them. You know. Oh, there's no sleep there. All protocols are observed. Okay. So, thank you. Thank you. No cause for alarm. Okay. Thank you. We're not there. It is there. That's it. Let's get action. And give them no change. I've done no change. Kekunu melu. Ọkụ dị mma. Ndị ahụ ndị nwe nwụrụ bịara akpọrọ. Azị ka ajụjụ ohere a ka ha nwee ike metọpụ ihe ndị fọrọnụ. N'ugwu unu ka ha nwee ike bido dịka m gwara ha si ha 10 Na 10 bụ 10. And anyị ncha nọburu ya by 10 before ụfọdụ ndị apụba na-enekwa anya ịbịa chee ma ọnwụ African time dịka anyị na-esi eme mgbe ụfọ. Mana Chukwu eme na amana. Ekpere m bụ before 6:30 unu ananugo. So nke fọziri fọziri ha n'aka. Ndị okomadu laka unu. Unu ga-emebe ọrụ na klabụ amapụta nwanne m unu agọziere m ya walawa by Tuesday wee mechaa ka fọrọ. Ndewonu. Amala kpen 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 ndọgọ kpen kpen kpen. Amala mama. Amala mama. Ndọgọ kwe kwe kwe. Biko ọ bụ eme ngwa ngwa eme ọrụ ọdachi. So ha ndị ụka mbụ lụọ ndị ọgọ nke inye anyị mmanya. Unu ga-enye anyị ezigbo mmanya eji achọta di bịa kpọtara amaala. Ọ bịa mbụ omenala. Ọ gaghị ese ma anyị bịa bịa mee bụ hụọ mmanya bịa kpọtara nwaanyị. A ga-enye anyị otu aba mmanya, otu aba mmanya kara aka, mmanya nwoke, mmanya nwaanyị. Anyị ga-eji akpọfụta nwaanyị. Nwaanyị aga chọtara anyị di ya, kpọrọ ya bịa nye anyị. Anyị agọzie ya, nye ya di n'ihi unu. Amaala kwenu! Amaala kwenu! Ndị ọgọ, mmanụ! Kelen! Kelen! Ozugbo. Ugo eberela mgbagbu. Nwaanyị dị ka taa mbụ la anyị dị inye Chiamaka di. Chidoka. So anyị dị inye di. Etiko na-agba aka ahụ nwata eze. Nke na abụrụ ihe anyị ga-eji mara gboo ma ọ hụrụ di ahụ. Anyị dị kpọọ Chidoka, ọkwe? Unu kpọtara anyị ya. Unu kpọtara anyị. Amala maman. Amala kelen. Maman kelen. Ndogo kwe. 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 Otu nwoke ndị be ga eme sa taa kele echi mma. Ha ndị ụka mbụ ya dịrị nwoke mma ya dịkwara nwaanyị mma. Ya gaza ndị kwu ya gaza n'ibe. Ndewo. Biko nwa m nwaanyị. Anyị bịara nga na arịsị evusi ma anyị da aṅụ. Anyị da aṅụ. Anyị da aṅụ. Anyị sịkwara aṅụ mmanya. Anyị akọtabeghị isi ya. Dịka ọ bụ ụgbọala anyị ga-akọta isi ya. Amala kwe! Kwe! So ya bụrụ ya nwanne. Anyị dị nlele hụrụ di anyị amaghị onye ọ bụ. Gbanụ ya. Gbanụ mmanya echiche. Amala mama. Amala kele. Zela ka gị nwa. Enyi m oko. Ọ bụ ụgbọ anyị. Wee skuft okwu. Abụ yes yes. Ee. Abụ ee. Laghị ndị elu nwaanyị ọkwa. Onye ọ nwaanyị. Ka mgbanye mmanya. La ka mbụ ka ejiri dipela di la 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 bụ nwaanyị. Inyela mmanya. Bale? Na nye anyị ya. So akana bụ Amala kele. Ndogo mama. mma kele. Number 1 agaala. Go. Number 1 agaala. Ezigbo enyi m imeela. Ya dịrị gị la mma. Amen. Bịa ngwa. Ka kpọrọ ọchị. Kpọrọ ọchị. Amala mma mmanụ. No, no, Mendaka. I beg, no do that one. Anabatala m anyị. Ahụkwa nna m di. Ọ ga-eli ya. Agụ nọ n'udo. Agụ ịmụ nwoke. Agụ ịmụ nwaanyị. Ukwu o ji batala ezinụlọ a ka ọ ga-ebu ngọzi nyere ya. Ọ ga-ediri mmalụ eke. Ọ ga-ediri ụlọ orie. Ọ ga-ediri ụlọ afọ. Ọ ga-ediri ụlọ nkwọ. Mgbe ndị ọgọ m ga-ela, ukwu eji obịa ka eji alaje nga ka mma. Ije ndị mfụrụ ọnụ adịghị metụchakwa ya n'aha Jizọs. Laa aka mara ala ahụ. A na-anabatala ya. Amala mma mma. First step aga, second step aga. Gaa gbuo. Nne gị ndakwa. No. Tụsị obi gị, calm down. So gakwa ga hụ nne gị laga ahụla di. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Chido, ahụla m mmanya nyere. Aga m aṅụ ya n'obi ọma. Aga m aṅụ ya. Nweta ndụ, nweta ahụ isi. Ọlọ ya, ọ ga-alaghachi mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ị ga-amụta nwoke, mụta nwaanyị. Ọ bụkwanụ naanị di gị ka ị gara ịlụ. Ị gara ịlụ ụmụnne di gị niile. Ị gara ịlụ nne di gị. Ị gara ịlụ ndị nwunye di gị ha. Ihe ọ bụla ị ga-eme, ị ga na-eme ya na nke ugwu. Ị ga-erubere onye ihu isi, rubere onye azụ isi. Ka ndụ m wee dị aka. Ihe niile ndị a ka anyị rịọrọ site na Kristi onye nwe anyị. Ndị ka anyị ndewo nụ. Ndị amaala mma mma. Usukwe. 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 Ndị ọgọ kwe. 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 Biko ọgọ anyị nwoke olee ebe dị? Ka nna di ya, nne di ya. Village head. Village head. Chief. Chair lady. Unu bịa. Denyere aka gị. Elee nne di ya? Biko, lere ngwa kịta na akụ. Ngwa lekwa na ụmụ a. Biko, amaala mma mma. Amaala kele. Anyị dị enyi unu nwa. Anyị dịkwara enyi unu bụ ji na ụmụ. Anyị dị enyi unu ji na ụmụ. So unu ji nye m anyị. Eru anyị bee ntị anyị ma echi. Adịkwana ka ngị bentị n'aha Jizọs. Biko, village head bịa, village head bịa aka. Obere aka ndị ngwa. Biko, anyị dị inye unu nwana. N'aha nke nna, na nke mmụọ nsọ, na nwa, n'aha Jizọs. Onye nwaanyị gọzie unu, onye nwaanyị ya dịrị unu na mma. Anyị dị inye unu mbọ jili ụmọ. Ọ ga-emuru unu nwoke, ọ ga-emuru unu nwaanyị, ọ ga-enyekwara unu akara ọkụ, n'ihi na anyị bụ ndị ọkụ. Anyị jikwa n'ọrụ ubi. Hụ ọma ka imere unu mere ya n'aha Jizọs bụ onye nwe anyị. Anyị kelere gị maka emume nke a ehiwala ụlọ ogige Iden. Ị gọziri ya dowe nsọ. Ọ bidoro na ezinụlọ ụmụ onye kwere n'ụbọchị taa. A na-eji nwanyị nwanyị na-enyefe ndị ọgọ anyị ndị Anambra. So ya gazielu n'ihu ya zọrọ azụ. Onye nwe m na Chineke, ọ dabara na idewala nsọ Eke, Orie, Afọ, Nkwọ. Amen. Some people think it's just some words, but you're nothing more than send it down. But I've seen the when no one else could care for. Some people think it's just and cathedrals are made of stone. I know you live inside me. I know that it's your home. And I've seen you in the sunset and in the eyes of a stranger on the street. That's who you are to me. You're amazing, faithful. Love's open door when I'm empty. You fill me with hunger for more of your mercy, your goodness. Lord, you're the air that I breathe. That's who you are to me. Who you are to me. Sometimes I have my doubts, I'm sure that everybody does. And I wonder when I stumble, am I still worthy of your love? I know that I get stronger when I'm talking to you down.